Mazeli, nnukwu onye egwu ama ama n'ala Igbo. Material batara akara Ghana. Ọ batara akara Ghana ime program, ime show. Anya ya nwa na-anụkwa maka ezi Igbo na-afụkwa na soshal midia, maka na ya nwagoro egwu si na ebe ife na-adị ka ọ na-adị. Ntụmụkwara ya ga-adị ka ị gara ka ị bịa ya agazi echi n'azụ ụlọ. Chọọ onye ọka echi si ya sị na ọ ga-eruru na obi Igbo ahụ ka ọ ga-ekele ezi Igbo, ka ezi Igbo mekwanụ na ọ batara. Maka na asị ejewe akagharị eze, alawa akagharị eze. Onye butere anyị. Igwe ekele m biko nke onye chi ya zarụba mụa bụ Ogbuefi gosiri obi Chukwu Hon Ikem Mazeli eji material onye wee malụ. Ụmụnne m nọ na Ghana sị ka m bịa n'ife eji wee malụ m, ka m nyekwa ụmụnne m obi aṅụrị. Webata mmadụ ka abụrụ wee bịaba obodo, enwere isi abụrụ wee gbaba okwu. Asị ezigbo nwa afọ Igbo n'ụlọ asụsụ bụ onye echichi na Ani Ọnịcha, wee sị mba na mbata obodo na aga m abịa na nke ndị oyibo na-akpọ homage. Aga m abịa bee igwe eze Igbo niile ka ọ wee malụkwa na mụ bata n'obodo. Maka ọ bịa mbịarịtụ a ma mma bịarọ ịgba na asị m na eti m egusi na isi mmiri ada ata onye ka m ji wee bịa n'isi mmiri. Maka onye nna ya zụrụ ori na-eji ụkwụ agbawa ụzọ. Eburu ya na mbịasịzi aba tutu a mbịa nnalụzia ngọzi n'aka igwe, pụzia ebe ụmụnne m nọ, na-etizi egwu na-emezi egwu ọbụla na-eme. Ụkwụ sie m ike na ama na-eji m ọvọ Igbo jiri ọvọ Igbo wee na-anọnyere ụmụ abụ ya ka m ji wee bịa. Bụ ndị kacha ndụ n'ibe ya n'iri anụ dị ndụ, ọwa anụ nwụrụ anwụ. Anyị na-anabata gị n'obi Igbo, obi eziokwu, obi ebe a na-akpa nkata otegesi adịrị Igbo mma, dịrị Naijiria mma, dịkwa Ghana mma, dịrịkwu n'ibe mma, dịkwa ma ndị iro mma. Maka na nkata anyị na-akpa ahụ naanị maka ndị ọma, ma ndị iro, maka onye iro ga-eme ihe echigharịa nwa ezigbo mmadụ. Ka agba nkata dị mma, onye iro nna nkata dị mma, ọwụ ka ọnwụ anwụ maka o chegharịa ya echegharịa. Ọwụ gị ị gaghị ebu ụzọ. Ụmụnne m kpọrọ gị bịa n'obi Igbo, ha duzi gị eduzi. Gụnwakwa mbịakwa n'obi Igbo si na ị chịrị ịbịarute be ahụ m, ị gaziri agazi. Masị dịka m gọọ na mmanya, ihe ọma ga-ezu gị ahụ. Dịka m gọọ na mmanya, ị ga-ahụ ogologo ndụ. Dịka m gọọ na mmanya, olu gị ga na-atọ ụtọ. Dịka m gọọ na mmanya, ị ga na-ahụ nnukwu ego. Dịka m gọọ na mmanya, mgbasị gị ahụ nke gị. Dịka m gọọ na mmanya, udo Chineke gachi n'ime gị. Masị ala Ghana ebịara ga-agọzi gị. Ọ ga-awụ ịpụta iti egwu ndị Igbo agbakọ, ndị obodo agbakọ, ndị Naijiria agbakọ, ka ege gị ntị n'olu na material ebe a. Masị nke anyị bịara, ị ga na-abịakwa ọzọ na-abịakwa ọzọ. Anyị jikwa ohere ya na-asị na anyị na-eme gị invite gwa ndị Igbo nwere cultural festival outside Igbo land. Ị ga-account over 20,000 people ọ na-agana ka ọ na-eme. And aha gị wụ Ikem, so ọ wụghị Ikem, ọ ike anyị niile. Onye ha ji wekwa obi a obi eziokwu, obi ndị ọhịa Igbo niile na-eme, ọ wụ ihe obodo na-eme. Anyị sị ike ahụ ịzara wekwa eti ebe na ka ya nwere ịhụ na agbasara ihe gbasara Igbo. Ndị Igbo dịka ndị Israel, ebe ọbụla ha na-aga, ha bụ omenala ha na-aga. Omenala ha ọdatara aba ya ịhụ ha bụ ndị ogbo ha na-echi. Ebe ọbụla ha gara, ha drọpụ their footprint. Nwee ike ịga n'ụwa niile na-aga ahụ strong Israeli community. Ibi na Amerịka, ọha ji Amerịka. So ebe ọbụla ndị Igbo n'ụwa niile, a na-eji anya mmadụ ihe ọma.
ikwu okwu ịrụ ụlọ anyị ga-arụ atọ anụ ise n'ala ndị ọzọ. Ikwu okwu biznes anyị ga-akpọsa ahịa na-atụ kọntina na-arụkwa aka ọrụ maka manufacturing onye eji mara Igbo. Ebe anyị bikwa Ghana, ndị anyị bi nga ha ma anyị n'anya, anyị hụkwa ha n'anya. Ebe anyị bi Ghana, anyị na-agbasi mbọ ike. And isi Kotonu gafee Togo, isi Togo bata Ghana, ịsụwa bekee. Ndị ọzọ French ka ịsụwa bekee. Nke anyị sụkwa bekee ahụ ụmụnne nke na-ahụ. Njirimara anyị na egwu anyị na nri anyị na ihe anyị na-eme dịka omenala ndị obodo ọ na-atọ m ụtọ. So anyị si egwu ibe iti ebe a obodo nwe ala eso gị ntị n'olu. Ndị gị na ha nụrụ etigoro egwu kpọrọ gị bịa ụzọ emekwe n'udo. Anyị si ihe ọma ga-ezu n'ahụ ka ọjọọ ga-agbapụ. Ọ dịrị gị mana aha Jizọs.